Yes, I agree with any in this video. Okay, for this video, Adam 100% agree to hear na tuku. It is high time I be the job again Igbo to pay a jelly aquamozo. Only ke onye unu dutela akwamozu nwe ka obulu onyanwa but the cost of ihe gbulu onya onwe ka obulu onye unu jela akwamozu ya nwere ike obulu onya alusi gbulu, because a lot of us are tolerate, a lot of ndị Igbo are tolerate to go anyị mezi abnormality ka obulu normality na Igbo. Mgbe kwa nwatakịrị nwa at the age of 18, 16, 14 anyị amara ihe gbulu ya. Ụmụ obodo ka na-eme alụ eme eche, mana kịta nwezi ụfọdụ ndị nwezi ihe bụ alụ is ihe anyị na value before bụ ihe mee gị na ndị mezi ọ dị common kịta. Enwe mgbe ya bịbata n'ezinụlọ ife na ndị nọ n'ezinụlọ nara anwụ below 80 years, somebody bịbata ibili gbaji at the age of 60 na ya chukwu ihe mere ya ọ gịnị ọ ihe o mete ka ọ bụ aka enwe abalị na ya. If I'm a they know what next to do. I can aim in so many places. I go. Then here when I'm working na tuku kuno no kusiweti okwu na nyabi here because na ongo mgbe no kata che na the thing chaya samba something is wrong somewhere. Mana no matter ihe ọbụla mere eme imamba ebe ndị mmadụ na-eti mkpu na mmadụ si na ọgụ agbulu because anyị ni kwa gị mean ya together with that person na mana ghọta. So in this video kuno ghọta ihe me nje kwuli ihe nkwu na gbasa nkịta ata korekwan una yo kwani iwe o ihe a ga-ekwu kịta ama m ndị nwụrụ anwụ ka o ewe iwe ma ndị dị ndụ mana ka m kwugodi ya onwe ndị ọ na-ewe na-ewegodi iwe mana na ntị ọ ga-erukwa na mgbe mmadụ ga-eji ga-aga na-eje akwamozu enyi ha wuo because ndị mgbe gbara ejekwa akwamozu na-amaghị ihe gburu onye ahụ efuru akwamozu ha na-eje enyi ha ahụ ọ ga-erukwa na mgbe a ga-amapụ ihe gburu mmadụ bifo eje akwụ ya o maka na ịbịa bikọ kịta imirikiti eje na-akwa onye ọ bụ na ọ bụ na ihe gburu ya na-ebe alụsị imirikiti eje ga-akpafa ije ebe a ka anyị si eje akwamozu ka na-agwa mistakes onye arụsị igbu ịmakwanụ ise na ịmakwana mgbe gboo na-abụ mmadụ nwụọ eje mara ihe gburu onye ahụ adịshọ aka na-emekwa ekita ụfọdụ obodo ka na-eme ya ka adịshọ mana ma ọkwa ebe ga-ejere ịkwa mmadụ ahụ akwacha mara ma ọ bụkwara onye a ga-akpa akwa ma ọ bụkwara onye a ga-enyi himself akwamozu imikite ezigbo otu a ejetesiere onwe ha so many problems na ana Igbo n'idiri ka anyị anụchachicha aha n'Igbo ndị Igbo kwesịrị iwepụta ana Igbo chịkọọ ya ọnụ nọkọta ọnụ ewee mee ofu nnukwute agadaga ihe kwesịrị ka emee bụ ọrazuru mee a ga-eji wee kpochaa mpụta na mmetọ dị n'ala Igbo ịmana emere ebe ahụ ị nọ beri ya kịta ị na-eme na ijere mgbaru beri ya kịta na iri mere ebe ahụ kịta na nwere ka ọ bụ na onye anaghị arụsị Igbo ya ije were aka gị tii ya tikwuo ya ego ihe ajụzi m nwere ihe o mee ka ezikwa n'ebe nsogbu niile anyị na-enwe n'isi adịchakwan ịmana ihe imirikiti nsogbu enwelu taa na ba ya bụ ihe ejetacha n'ụkwụ ụfọdụ abụchakwa ihe nọ ihe mmadụ jetara na-amaghị ama ihe mmadụ jetere na-amaghị ama akwamozu na-ejere beria ilefuru onye nwụrụ anwụ ịnụ na mmadụ nwụrụ bifo ibido ime ebere ahụ chere chegodi jide chegodi onwe gị aka maka na ị nwere ike ije mere onye arụsị merụ gburu ebere ị nwere bute kịta na eje were ya tisi adị ụka mana gị mana mgbe gboo na mmadụ nwụọ na ga-eje ka ya chọpụta ihe gburu onye hey na wow sorry o ị nakwa eti sorry o na mmadụ nwụrụ sorry o burukwa ụzọ mara ihe gburu onye ahụ ime tiri sorry tiri labeghị sorry o eyi ya shai ọ bụrụ onye na-egbu mmadụ nwụrụ ihe ahụ mana dị ụtọ n'ebe ị nọ ịma na mmadụ ka ọ na-egbu na-emeri ebere ọ bụrụ onye abụrụ ọnụ sorry o eya dịtị na-ewute kam onekwa ewute gị burukwa ụzọ mara ihe gburu onye ahụ ọ na-ewutekwa gị burukwa ụzọ mara ihe gburu onye ahụ na ọ bụ na onye jere m ihe arụsị egbu onye oje wutebezie gị sorry o
chai sorry o anyị jere very high ihe a na-agwakwa gị so mere anyị nwa bụ ndị na-arụ MC asịrị gị je ruo MC bụ onye arụsị Igbo ya bụ ihe ji wee wetasị okwu a bụrụ na na-eme ka ihe egwu mana ana m eme ka mba agha aka na bren obere ka ị marakwa na ọ dịkwa ire mgbe ahụ na ugbu a na ọ ka dịkwa ire na anyị nwabụ Igbo ga-anakọta otu anyị na-ele onwe anyị anya ijuo onwe gị ahụ ịnọkọta ijuo onwe gị arụ asị nwoke nọ n'ala Igbo ma nwaanyị nọ n'ala Igbo ịnọkọta iwere ya akwa ijuo onwe gị arụ were ti ụsọ ọjị na ya ijuo onwe gị arụ ihe bute ichiri so many things mara aka gịnị mere ọ na-ana ana gịnị kpatara ịgwọcha ọgbanje ahụ ka na-eme